ụsụ na ụsụ ngwọ dị anyị agụọ na agụmọdụ agụgụ obodo ile dị n'afọ na-atazi m arụ anya m bịara tọrọ ihe a dị ebe a na m ekiri ihe mgbe a gafere ebe a kolokwu ka ụlọ ka n'ebe a eche m ụlọ bago n'ime ụlọ ogochiri olu bịa asafa gị bụ gị Eliza ya ihe ị na-achọ bụ mgbe anyị kwunilo ma ọkwa agụ na agwa anyị tupu wetara anyị ebe ị chọghị iweta nne ya gosi ebe m na-edebe nne ka anyị were nne ebe a ime na agụ na agwa anyị lee ka afọ mụ na enyi nwoke na-akwa mgbọ na-enweghị ịghọta ihe na-ekwu afọ ụsụ na ụsụ ngwọ adịjọ ka anyị weta nne Nzewu kemgbe anyị na-enene onyonyo nwere ihe ịghọtara na ya ebe a ghọtara ndị nwere imi dị ka ime apịrị apị a na-ekwu okwu nwe nnọkọta ife onye ọcha na-agba ọsọ nnọkọta ife onye ọcha rigoro ịnyịnya nnọkọta ife onye ọcha na-ebe akwa akwa sị na onye ọcha na-ada ebu ụkpa emechaa gbaba egbe ifesola okwu amarọ ebukata egbe ahụ esusuwekwa ọnụ ofu ntaba anya ifebe a na-ewu iwe ba eburu nke atụfu Nzewu ka m wepụ ihe a chọọ ọzọ ga-agbanwe wepụ ihe a chọọ ọzọ daba onwe ya ọgụ nyere aka onwe ya ọgụ ọlụ adịjọ chọọ ha dị mma tinye ebe ahụ ọ ga-emetewu ya ka m nyere ya aka ọ gaghị emete nwunye anyị ma agụ ha agwọ gị gụrụ akwụkwọ ọ gị gụrụ akwụkwọ adịjọ Nzewu chọọ ihe a ga-etinye ebe a dị onwezi ihe pụrụ apụta na ya na onwe ihe gwara apụta edotuo abụ na ewu ọ dị n'obi gwụkwanụ m na ịbata ọkpọ m n'ekwentị gwa na ịbata mana nzukọ anyị nọ n'ụlọ ọrụ ekwere mbata n'oge ọ baa debi ya ọ wetara nke ọ banyesie wee wepụta ebe o ji dike na ala ma ọ nata ihe ma mgbe o kuritere bata n'ime ọ banyesie gaa abanye n'ime wee were nye anya wee ribe were ibe debe ebe anyị na-ekiri m ka ahụ apịrị apị ọ na-ekirikwa ebe ebe a ka ba ọ nọjọ ịta ụmụ nwoke kwa nkata ji alụba ọ na-ejọ dọkwana nne ya gwa nke a bụ otu ajụ o meziri ka ọnwa na anyị na ebe n'ọnụ ọmụkwa ha na anyị mee o gotekwa n'ihe tupu nwunye ya kpọọ ya n'ekwentị ihe bụ ihe mmadụ na-agba ya na amazụ amazụzi ya na-anyụ ihe ọgbọ n'aha yoyoyoyoyo a na-anyụ ihe ọ n'aha yoyoyoyoyoyo Nzewu ka ha Nzewu ọ na-atọrịrị ka ha Nzewu m na-erizu nke ịtọ apụta nke ha jedoro ha erie ya ife a nyụọ gị bụ ife ọ ga-abịa imelụ m ife na-apụọ nwanne gị n'anya ife na-apụọ m n'anya diọkpa adị m egeghị ntị ọ bụrụ maka iti ọzọ mmemme sifedị nọmba bụ iti ọzọ etiri ọzọ ọ bụrụ na nna anyị bụ okwu iti ọzọ a n'isi aka mụ na anyị na-abụ afịa ụsụ na ụsụ ngwọ afịa ụsụ na ụsụ ngwọ jekwu na nkere ntị n'ihe nwanne nwoke na-agba ọ bụ na ị ma na ị nụrụ ka esi akparị ya wee na-eti ya pọta ya eti ya akaje n'iru maka echichi ọzọ na ochiri ọzọ a echiri ọgọdọ jee rie mgbari ịma na ifele mmelụ nwanne onye isi ka onye isi rapụrụ ebe ọ ga-ebi na wee bili na ifele na-emekwu nwanne ozu nna anyị na-ekwu okwu ya nna anyị ọka nọ ndụ ị ga-asị na ifele na-eme onye nwụrụ anwụ ọmụnwa nọ ndụ ka ifele ga-emebe kwado nke ntị ọzọ a anọ m ndụ ifele na-eme m diọkpa ọ bụ na ife ọbụla ị na-aka ebe a rapụrụ okwu gị nwee nụ nwaanyị banye n'ife ọzọ gụpụ m na ya adịrọ m na ya afịa ụsụ na ụsụ ngwọ
jekwu chikere nwanne nwoke ọjọọ ọ ya agọghị ahịa jekwu hapụ ife niile tara n'abalị ya bụrụ anwụ chikere nwanne nwoke ọzọ abịa jekwu ị na-achịkwa m na ilozogo ka m si wee gbaa mbọ fụ na azụ oge n'akwụkwọ ka m chere ba akwụkwọ nke m ga-eje nkwado gị azụpụta anyị n'akwụkwọ ebụrụ mmadụ wee nwee ego Nzewi gwara m otu o siri tacha afụfụ n'isi gị gbaa mbọ niile o nwere ike ịgba ka ọ bụrụ na ị bụrụ mmadụ gịnị wee mee ka o mesị ya bụ ife ife kasị ịkpakịta bụ sọsọ n'itiri ọzọ ma n'itiri ọzọ ichi ọzọ ka ifele pụọ mmadụ n'anya otu aka ọ dị ka ife nwanne mmadụ na-emelụ mmadụ ka mbọ na ga-akpọrọ n'isi ka ụbọchị ịkala mma ọ bụ na itiri ya gbasọ n'ọnwa eze jekwu emekwana mmanya dị ugwu ka o juru eju anwakwana ya nwa ana m agwa nkịta na ị ga-eweta ego echie m ya ọzọ ịchọrọ ya hapụ ya o ji echighị ọzọ jekwu chie nwanne gị nwoke ọzọ chie nwanne gị nwoke ọzọ na-emume na ọ dịka narị ugwu chie ya ọzọ adị njọ ka adị mma ịmara ebe ị wụrụ arịọ iji nwa jeficha onwe ya arụ ebe a ịma na ebe idokwa azụ iji nwa do iru gị ebe a echi ọzọ ya ka efe bụ nọ ebe akụ eli oke inwe efe jekwu ọkịsidebie afịa ụsụ na ụsụ ngwọ hapụ ya ọbọcha akarakara o ji echibe gị ọzọ afịa ụsụ ọ na-abụ egbe gafee n'elu ọkụkọ etie kwakwakwara ọkwakwara ka ọ na-eti ya oticha ya ochie gị ọzọ ngwọ na afịa ụsụ obi ya ebutula akpati ọnụ ị na-amasị mma ngwa nwa m ọzọ ele ibe m nwachukwu aka ụmụ nwaanyị arụ na-atọpụrepere gbadogo n'ụzọ ka negoro gị anya n'iru ya bụ ihe na-eche gị ha na-abịa a na-abịa na-akụ aka mana enwere ihe na-agba ha na ụzọ ụzọ kpochiri akpochi na iru moto jụrụ eju na mmadụ nọ so na-agarọ ị kwesịrị ịmanụ nne onye nwe hapụ na nwere ka gị ka ihe chọọ ka o bụrụ mmadụ amụrụ m amụrụ chi ya nụnụ maka dede na enyi ya nwoke mana okwu adịghị ekwu okwukwu mụ enwekwa ike biko ahụ ugo ka ihe ngwa ịmara ihe ọ bụla ị ga-eme ka ime ha obi aṅụrị ime ka ị nwere ike ime rapụ nke ọzọ makwa ihe ọzọ o nwere ọzọ gịzi ka m ga-esi gị n'abalị nne ị na-ajụkwa ajụ ihe manụ dị ga-esibụrụ ihe na-esibụrụ m mbụ ụkwa na azụ ọkpọ nsogbu ajụ tupu gị na-abata ọ ya dị ekelegokwana m otu a ka ị ga-esi wee kene m ị ga-esusu m ọnụ akwa nwa m Ade. Anyị ga-akpụcha ọnụ ebe nwata nwaanyị jụ na ya ma nweta ebe a ga-eji wee tọpụ mgbiri afọ na-acha ike nekwa mmanya ana m aga enyo anya ebe a fachiri nje ọjụ anyị ajụ ọjụ na ya manye anyị nke a bụ maka afịa ụsụ na ụsụ ngwọ afịa ụsụ na ụsụ ngwọ kedu ihe na-ebute mma n'ụtụtụ a na afọ na-achọgharị anyị maka agụụ ebe na-ede ede ịgwa ọbụla gị na-ede ede ede ị na-asụta ede isu eji ede wee mmọnwụ edere m nne ebe a na-eri nne ebe a na-eme gịnị eri nne ọ gịnị mere ebe a anaghị eri nne ebe anaghị eri nne ebe a mba ebute nne ya ebe a ogidi akwara na mkpọ obodo ebe anyị si bịa ị nwere ike ịnọ n'ọfịa nwere ike nọ n'okpe ede n'ọnụ ụlọ ọkụkọ rie okpe ji gbọ ya banye n'afọ anaghị achụ onye eriri na mgbe inye ọrụ ahụrụ ewee nụ isi ahụrụ jee nupụta nna ikwụla ebe a
ga-agụ gị ka alụsị enwere anyị ga-eburu ndị bute ebe a ka mmadụ dị na mkpụrụ akwa na egwu opi eri ede ebe a omenala na-eme enu onye abụ na-agụsi otu ọkpụrụ afị ụsụ na ụsụ ngwọ kedu ezigbo nne ya si gị weta anya ba nnụnụ na-ata achịcha mmiri ọkụ eji eme gịnị anwe mgbe anyị si na achọrọ ikpu oyi adị njọ chọrọ ikpu oyi anyị chọrọ ikpu oyi ibute nne ya ga-eri eburu mmiri ọkụ bute ihe a bụ udenu onye ụgụrụ na-emepe onye na-ete ude anyị soro ụgụrụ na-eme anyị bute mmiri ọkụ ka anyị ga-ekpu oyi wee weta ude na ụgụrụ na-eme afị ụsụ na ụsụ ngwọ afị ụsụ na ụsụ ngwọ jebe ọsụsọ katabi asịrị anyị kedu ihe nna anyị ji baa ya afa afị ụsụ na ụsụ ngwọ ụmụaka na-ekwu mgbe eji akwụ ụdọ maka ọka mma na ndị achịtara m ọka mma na nwaanyị achịtara m eriri sị m makwa ya eriri ebe a bụ ụdọ kadị na-ewetere m ihe asị m were ṅụọ ihe mmiri ọkụ afị ụsụ na ụsụ ngwọ ele ụdị ọnwa kedu ihe ejiri isi kotere gbala ebe a ka ebe ala ka mmesakwa ahụ ka mmadụ adị njọ aka anyị chere ka ọ bata mana mgbe anyị na-eche ka nje mara ka onwe ya ebe a ga-afụ ihe mmadụ ga-eri ọba na ahụ karịa ihe na ịtọpụta anya ka nje chebe ọka mma na m furu efu karịa na m nwụrụ anwụ afị ụsụ na ụsụ ngwọ afị ụsụ na ụsụ ngwọ ndewi ile ka ị na-eme hụ gịnị ka ị kpụ n'ọnụ nzewi ọ gịnị ka ị kpụ n'ọnụ nzewi elelelelo riri agba ndị a na-asụpịakwa akụ n'ọnụ afị ụsụ nzewi na ụsụ ngwọ ka sịrị ya afọ ji ekwu jiri ha ka ugwu Kilimanjaro nzekwunego nka atọbeghị nke Chineke m onye siri ihe a ya ga-akarị dede ọ ga-akarị ya afị ụsụ na ụsụ ngwọ ọ gịnị ka a ga-akpọ nke a ngwere ihe nwanne nwoke kụrụ na bịa ibi ka ọ kụrụ bie nke a onye ekpero nke a onye eje nwe ije ibie na-akụ mkpụrụ oroma na mkpụrụ ube ka ọ meta ihe a ga-ọkụrụ ibi ka ọ bịa eyi nke a dịkwa egwu ọ ga-abụkwa ihe a bụ enyi ya na nwunye dede gịnị kwa mgbe odiri agwa nke ịkpara odiri agwa nke ịkpara taa gịnị ka ị ga-akpa ya agwa were baa n'ime ebe m na-eshi nri dara mkpụrụ osisi niile m dobere di m ripịa onwe sọsọ ripịa resasịa ya n'ala ka obere nwa igoro nwanne m nwoke mkpụrụ osisi jekwu nne m na nna m ji akpụ na ji azụ ka ị emechara ata mkpụrụ osisi ọ bụ nnụnụ tere mba Adam na Eve nwa bụrụgo Adam na Eve ọnụ maka igwe ihe ọ na-enye n'ahụ ọgwụsị igwe ihe ọ na-enye ahụ ị ga-eri ya otu anụ osisi na-enye gị n'ahụ ebe akpụ na ji dị na-enezi anya ifuru mkpụrụ osisi ahụ nnata ọtacha anya Chineke ya eji iwe nene nke ụnụ kụrụ ebe nekwe ibi ebughị ihe na ngadị je nwe ije mba ihe gụrụ ebe akwa ịma na ibi dị ihe ebughị ihe na ngadị je nwe ije iwe ka iwe Chineke ofu ụbọchị chụpụ ụnụ n'obi otu o si chụpụ Adam na Eve isi ọ bụ ihe na-eto ya efa na-eti gị jekwu ụdịzi ime kama nke nwa ya dị ime
Chekwa di ime. Ime afọ ime jekwa. Mana onye nwe kwesịrị di ime. Nye nwe kwesịrị di ime. Nwe titi di ime. Ọ bụ di gị na di ime maka mkpụrụ osisi na-enye. Ne ka afọ jekwa ha. Nye ona ku gwa ihe mbere. Anu ngani ni. Una wudu su bịara ọjị ntacha. Osu me gịnị? Bịara ọjị ntacha. Ngani ihe ọ na-ajụ. Nekwa ihe ike na-eme. Ebele ike. Tete pam. Pam hotel dị ka amapawara amapara. Ọ dị butere n'igwe. Ọ dị butere onye ihe sọrọ ya. Ọ bịa n'igwe. Ndị na-ajụ hotel Baka. Na-ajụ hotel. Onye na-akị ọkọ. Afụbe m hotel. Mana onye mere na-emere m kutiri. Ọ jekwulu. Osukolo gị o. Gezu. Osukolo gị na bema. O tego ntị be. Ife niile na-eme. Mmedisi ọzọ. Atara ngota na oge mabọbata nwa agbọghọ nwaanyị n'ụlọ a. Ọ na-akpali gị ofe onugbo. Nwata nwaanyị asasịkwa ojoko nie salanya na mmiri wee saa gị isi gị wee gasa. Ọkwụna n'ifi na-ekwu. N'eka tutu isi ya saa. Ọkwụna n'ifi na-ekwu nke kịa. Ọkwụna n'ifi na-ekwu. Ụmụnna ga anụ ya. Ụmụnna. Ekwuli ejekwa ụmụnna ọbụla bụ na okwu ebie. Ọ ya bụ na okwu ebie. Ka ebe na nna gị. Onwe na nna gị nwere isi. Sọọsọ 400 naira ka nna gị ka m wee chiwe ọzọ. Ị na-efe isi kpakakpaka ka agwa akụrụ ife n'isi. A na-efe ya. Ịma nkwa na-ekwe gị. Ịma nkwa na-ekwe gị. Ị na-ekwe m nkwa. Dodo ntị aka. Dodo gị na-anụ ya. Ị na-akụzi ife n'akwụkwọ. Sisi. Nke akpụkpụ akpụkpụ. Ya fere na kama. Echibula onwe n'ọzọ. Mana a ga-afere na keke na ọzọ gbakwuo ọkụ. Ọzọ kwụ mkpa ya. Ọzọ. Buru ga-etinye ya nụ. Ọzọ bụ echi. Buru ga-etinye ya. Onye chi ya afọ ya pụta. Mmanwụ osisi n'aka ya. Ya fere. Mmanwụ osisi. Mana ọ bụ na nwa agbọghọ bịa afọ osisi mmaji kwuru mmaji. Nwunye m. Mbi onye bụ nwunye m kọ. Nwunye m. Enyi gị nwaanyị. Nwunye m. Dasị nwunye. Kemgbe mere ife n'isi ya. Ọ wee enyi gị ị na-afịọcharị. Atara ngota. Nye m nwata nwaanyị gasa aga isi nke na nwara nwanne gị. Ọkwa sị na nsogbu dị. Nsogbu aka abịara mgbe ọfụ nsogbu. Ọ bụrụ mmadụ gasị si n'ebe a na-anyụ nsị pịopụ. Ọkwa n'ụlọ gị a. Onwere na-asụrụ n'ọbụrụ be gị. Afị ụsụ na ụsụ ngwụ. Afị ụsụ na ụsụ ngwụ. Dịka nwanne m si wee na maka ije agbọghọ. Nwa agbọghọ wee sachasị ojokono. Buru mmiri ojokono. Wụọ gị n'isi sarịsie gị isi. Ntutu nke a na-ene anya na ugwu ọba. Nke a na-ene anya na mgbọgbọrọ. kwụsị ụmụ nsogbu niile ọ na-eme ebe a. Ma m nọ maka inyebeghị ego a mere o ji eme nkiri nka nsogbu niile. Afọ na ụlọ aka atụrụ ya. Na kpọkara n'ụlọ. Biko si anụ menara m ya o. Nwaanyị bụ na ụlọ na-atụ ya ụlọ na-atụ m. Biko na ọ ga na-aghọtazi sọngụ nwee kwere rozi. Ọ gazi na-afụ ya sọ mụ masị gị ebe na ya. Ozi biko. Mano ya la tudio wenga. Mwana no ikuri. Mwana bi bubu eba. Ebo de bere ego. Dai bere ego je gbara awantero kwa mmadụ ga ego. Anya obo osisi. Dokwa ndụ mmanụ. Ka mgbe mmadụ nọ ebe onwe onye kọrọ mmadụ ọkọrọ azụ. Nwa kwa ụmụ okere. Ụmụ yori yori ihe. Ya bụkwa na nwa ụzọ. Agwa na ọkpọchi ebe a. Ebe ka nwa nọ. Gaji ba ọ na-aza. Osna anụwa ka ogene. Onwe otu Kere ebe anụwa nọ. Baba anụwa mma. Anụwa na nke ọtọ. Onwe nke ọtọ. Osna ọhụ. Ọhụ onwe nke ọsọ ọhụ mma. Ebe ka ị nọ bịa kpọga ebe a.
Ona mega. E ka na adiko na mega. Ayo na akpa yo kan. Ona mega no. Mega. Obego. Kenna mi ha kita no wa. Oh. We ina eba we na ajukere na eba ogo. Ola kina ala ho. Na ihe na kita no na ba ma de chu mo la kita no wa. Ebe bu nu na eje. Ebe ndo ogbo anyi na eje kita ka ina ajukere onu ji we ju. Onu ji ri nshiko onu ji ri ede. Ibe no na ala so la na akwa ha. Uno na piom kita no na ihe na. Ai na piom gbasara. Mo wo ji de bu no kiri bu no ya akọ, bu no ya akọ. Ai pene ye kwa no ho. O we nke gbasara. Enwe ihe na akpa m. Ai pene ye kwa no ho. Unu ana ta ha kwa gbo kita no wa. Mma kpo shido no je ka ha ni ihu eji ta no ya ahụ. Ma ịbata ebe anyị mepe ụzọ anyị egwu ọkpọ kụwara ego ọnụ. Kita anụ nnekwa anyị na-abata kita anụ mma kpo shido n'ụzọ na ha ni ihu eji ta. Mme yu na gai. Unu wa ahụ nke emu nụta. Aka m ada ọkwa. Ego amaka anjo ego amaka. Hey, kama mama nwego. Kama nwa m oge ndị arụ ya. Ezo mo. Iwe ego udi mmanya so gị. Igolo moto na agbaghali ele anya. Nwa ichie Una bụ ndị ụmụdike anyị. Ụmụdike. ndị ụmụdike. Iya. Ishina be ndị be kwuru go. Agafe ebe unu gafe ofu ụlọ nwa nke mụ. Onye na-amụrụ bụ Nzewi. Onye a bụ ọyị nwoke ezigbote ọkwụ aka m. Eziokwu. Afọ ya bụ Siga. Mụnwa bụ Pato. Siga na nwa ahụ. Siga. Mụnwa bụ Pato. Ikorobịa anyị efugo. Maazị Nọ. Kedu nkụ na-eme? Anyị na-azụ ahịa. Anyị nọ n'obodo a na-achụ ego. Ahịa ka anyị na-azụ. Ọ na-ebikọ. Ke onye ahụ mmanya nọ. Nneka o. Nneka. Baba Ndegbo. Baba Ndegbo wote ya wote. Hey. Maazị Ndegbo. Ị na-achịgwa m na ị mara efe chebe. Iwe mpele ụzọ fa wee pụọ. Ọ bụkwa m mepere ụzọ. Mba, mụ mepere. Ikuku mepere ụzọ. Ndụ ọgị aka na ntị. Ga-ekwere ka fa pụọ na fa si ime obodo. Na ọ nwere fa ma n'obodo a. Ị mepere ụzọ fa wee pụọ. Mgbe fa na-achọ ịpụ, azụ m hapụkwa na kita anụwa. Ha na-ekwu ya na-akụ kita, hapụkwa na kita anụwa. Ha mechaa anara m igodo nji n'aka wee kpoghe ụzọ. Mbịa ka nje ha akwapụ m wee gbapụ. Abịara fa nala ihe igodo ije n'aka. Ajụọ m ma ụla ka ị na-alalụ nụ. Ma n'ụla ka ị na-alalụ agwapụ ngịrị. Oge ọbụla anyị pụsụ ụla. Ka a chụọ ya isese rapụ ya. Ifu gị ya nụnụ. Si n'iru mpụ aka ma nke nna ya. Ichegbula onwe gị na nche. Kedu ụdị nka nwanne nwoke nwe? Adọrọ m ya aka na ntị si ọbụla m anọrọ ya. Ọnwa ebe facha ije fa kpọọ gị ka ibugharị afa. Ọgwanụ m ogutekwe na ntị m. Gịnị ka ife chọ ka mmezi? Ụlọ ka na-eje laluo. A na-akpọje ezu ike. Gịnị? Mme wepụtazi ife m wee bupụta ya n'ilo wee jee. Gịnị ka mmemme? Ụla tụọ isolu mbịa ka anyị na-akpụ ngwa. Ị ka ebe akwa. Kwụrụ nnu. Afia oso. Na oso ngwo. Ebe na-agwa ya. Anyị nwa bụ ezinụlọ ndị be Nzewi. Ejiri onwe anyị nwere ụdị ukwu ga akwụchi anyị ụzọ. N'anya ifuru ofu ugbu tụbụ m si amị ka azụ. Wee na-akọzi ọkụ na-ata ka abịba. Enwere nche ego
ị gara esere ndị be nzewu na nwaanyị okwu ibe bụ isiokwu bụ ụlọ mbọsị enwa ya edobakwa m ụlọ nsọ gị ka o do wee sụsịa gị ka akwụ sụsịa gị ka akwụ abịa ụzụ na ozu ngwo ngwara mma banaba ka m dịka esi ekwu gbasi ụta gbasi nta achụzụ ya na owere nchi na egwuru m egwu m ngwa ka ọ dị ka ọ dị Fẹ́ na akọ aka kita n'ụwa. Onye kwa? Adịjọ gịnị mere? Sorry, o gịnị mere? Metụsọ. Hey, bịa ruo na. Meche. Hey, Chineke ọ bụ otu ọrụ gị. Hey, ọ gịnị mere? Chineke tebe. Otu ọrụ gị dị. Ọ gịnị mere? Chukwu ekwekwara ka ndị abụọ n'iwu kama ekwere ka ndị abụọ nye ekwere ka ndị abụọ nye oke na onye kwa onye bụ onye nkịta anụwa ka nna na-ahịrị ndị ahụ ebe ka nwanne nna m ukwu nọ ebe ka nwanne nwoke nọ ebe ka ọ nọ Chukwu ka mmekwu onye n'azụ ada ama ma ọ pụsị n'azụ kedu ihe mere nwoke nkịta racha gị anya jee rụọ ọrụ gị ọkwa imebere m ụzọ biko jezuru ike ọgụdụ ịchụta isi nkịta iwere agba eme gịdụ biko jee n'ihu ọrụ gị ramaka olugo na omume kịta anụwa mgbe nna gwuru unu apụzi na unu ji alahụ ụla kịta anụwa unu n'afọ kịta anụwa olugo na omume ngwanụ ị na-eme n'afa nna ị na-eme olugo na omume ngwanụ oge ọbụla kịta anụwa ya n'afọ kịta anụwa ngwanụ erugo na aya erigoro owo kịta anụwa I don't know the tank I iweta ka ha siri bụrụ nzewi buo onye dị ka akwụkwọ maka nzewi enwewedu ọbụ ọzọ mekanika nkịtị ifugoni ya nụnụ ifugo ife isi kụrụ na fe ebute isi ike gị na ya na enweghị m isi ike ebe ha na-eji ka m na-amara onye na obodo mkpu ị na-eji ekpọrọ ndụ ife na-akụ mkpu ị na-eti ekpọrọ ndụ ife na-akụ otu nụnụ ebe ebu ewe jebe inweta ka ha si bụrụ nzewi inweta ka ha si nzewi eburuzi ewe eburu ọkị nwa inweta ka ha siri gbaa ọsọ mgbara sam nche ọka mgbara iru m nde wee gbaa ụsa mgbara azụ ụkwụ m wee na-emetụ n'azụ isi m mgbaa jajajajajaja ndị afọ ajọ ka ha adị njọ otego nji wee na-ekwu ya n'ihe ji n'onwe ya debe ike ya eridebe iru ọ bụrụ ọgịnye na nke ebulu ọka ka m mma ka mma na-eburu nze nwanne nwoke ejekwa anya na eburu m nwa onye ga-agba nwere na onye ga-agba ma ebute ha m aka nwere mmadụ onye na-ekwu ya nwoke m ọ ndị ntọ na-ekwu ọnwa ya nwoke ana m ege ntị ha ji nwanne gị nwoke nzewi nwanne gị nwoke ihe anyị chọrọ nde naira 5 kemana ebe mesi wee bute ọ bụ na inyere anyị ya bịa bụla ozu nwanne gị nwoke gee ntị ka ị n'onu ya ọka mbịa na ekwentị a jekwu ndị egbukwa m ebe ndị egbuo m ebe ọkụ enugu ya ndụ ya dị gị n'aka biko esekpụ m esekpụ na-egbu ya biko unu egbu ya sofu nwanne nwoke nwe biko ịsatọ enwere ebe mmezigbute nde naira 8 ọ bụrụ ọlụ Igbo ka nna ịmanụ ga-esi akwụ anyị ụgwọ ka ebe mmezigbute ọ na-achọzi igbu m egbu ka ebe mmezigbute nde naira 5 sọsọ ife m nwere echekọ m elu na ya 1,000 naira 2
puku narị naira ịbụọ biko. Ọ sị ya sị gịnị ka ha na-ekwu? Gịnị ka ha na-ekwu? Asị na anyị eje weta nde naira 5. Na ndị uwe ojii nụ maka ya. Anyị mana nke bụ nsogbu ka dị n'ihu. Mba ọ ka ha si eme. Hei! Arụsị ọbụla arịrị ebudo rie mkpi ka na-achọ ihe kwụyọrịyọrị ịmana isi onye nwe unu ka ọ na-achọ. Gwụna afọ nwanne nwoke o ji ego o je yie na ihe egwu ka o wepụta ego aka siri ike yie ya egwu a na-ekwukwanụ nke ahụ onwe ebe ị na-eje yie ya egwu ịnụ ihe a nọ ebe a wee na-afụ ihe anyị na-aga n'akpa mana ọ bụ na ego alụlụ otu nde naira ọkarịa ka mma afọ ọ na-eketa ezigbo ego ekwukwanụ ka ahụ ekwu mana afọ ka emere eme ka afọ afọ osu n'osu ngwo yie na ihe egwu ka anyị rie ego ya aka esike ike ihe afọ ya ya eme o ya eweta ego aha ma ọ kwere ekwe afọ osu na osu ngwo ego bụ ego afọ osu na osu ngwo ka ọ bụ na o si wee pụta ego ka ọ bụ anya m ihe eje wee mee weta ego mba jekwu ihe weta ego kịta ịmakwụ na nkwado itinye puku narị naira ịbụọ n'afọ anyị n'azụ. hapụrụ ka ya n'azụ kwe ha puku narị naira 5 ama m na ha ga-ekwe kwe ha emezi anyị ebuzi ọnụ kwe ha ọmụ ọ jewere geenụ ntị ife etichago m ticha elu ticha anụ ife nwe bụ puku narị naira 5 ọ bụrụ na achọrọ igwe ya gwara m nchi igbu ebu ọgụrụ m ụlọ na-enwe ka ifu nchọ ka mme ọ bụrụ nchọsi igbu ogbu onu ha bụgodị onwere uru onwere uru unu nwetara na ụmụ uru gbuo ya n'ebe ọnwa mmiri na-ije nsogbu adịrọ ana m abịa ka ebe a na-akọ ọ sị na ọ ga-eweta puku narị naira 7 mana ọ sịkwala anyị gbuo gị ọ bụ na nwere ihe ọzọ ọ tụkwasịrị n'elu ya anyị na-ewu ihe na-ekwugoro ihe kagoro mkpa ka ka anyị ezigbo ike ego a ma ego abịa mana ọ ka mma na anyị kwuru ka anyị ezigbo ike ego a kịta Eliza anu ga yiku na yake mekita ya banaji anyị ga-akwado ụgbọala bịa bụ m ụgbọala ka anyị gawa n'ugbo biko ụgbọala bịa anyị ahụghị igwe anyị abụghị n'owu ọ bụghị anyị nwere achị obodo anyị ga-ejekwa ha onwe ihe mere ka ha mara obodo ga-ama emeghebe anyị enyobe nke na abụghị ha beta n'akwa omenanị anyị ga-ejekwa ha